Anachi asọpụrụ ya ọ ya ka anyị ji buru ụzọ sọpụrụ Anachi maka na onye si na achị abụghị ebe kwụsị ala ọ na-achị achị mana ego achị n'ike achị tụọ ya o nwere nke achị enyi m ji aka mmetọrọ o wutere nọ na akwamozu ka anyị bịara a na-asịrị mma anyị kere onye nwe anyị onye nwe anyị nara otito nke mama ụmụnne iche mama na ọsọ nọ ya adịrịghị mmadụ ya adịrịghị mmadụ oyi ya adịrịghị mmadụ afọ ya adịrịghị mmadụ agwọ ihe anyị ji jere ka anyị sị ya ndo eziokwu na ndị a na-ana ọya mana ihe anyị na-ayọkwa ndị achị nwekọ buru asọrọ anyị nsọ maka na ya na-akwa bụ ụlọ na-akụrụ gbamgbam ọkọ mmadụ ka anyị ji abụ ụlọ Gamba. Obodo anyị bịara bụ obodo achị ekwe na Owere ndị isi eziokwu ndị agbara eziokwu nọ na achị ha na-ekwe Owere cherie maka na ekwe kama nkịta onye ọcha ya atawo nke Owere tawe kama ama ihe a ya ekwu ejechawa ọgaji na achị maka na a nwere achị nwere mmadụ ọbọta ka m bịawara ya n'ozi na ọya adịghị the mayor many very known anyị na-ayọ ka ị kelere anyị Owere maka na Owere onye nke anyị nwere eze ndụ mefuru Owere afọ mana ọya ya ji na-ewe ji wee mie dịka a na-agbara izu ibe ha ji wee mie na onye a na-agbara nkịtị ahụ na-eji ya n'isi Owere tata amụghị eze ozu na Ichida eze mba na-aba na ọcha arụsị ego ọrụ Chukwu mmadụ a na-aba aka maka ụtarị ndị iro eze onwe onwe ya na-atụ egwu anapụrụ agaba mma na obodo ọ pụta obi ya na-alọ ndị ezi ọgụ ekwekwe na Accra, Ghana the ambassador of traditional culture ihe bụ n'aka Onero Amadioha ndị Igbo nke Ikpete Maazụ and the Oracle ọmụgụgụnere nke ebuli isi wee bịa achị tata anyị batakwara na achị ọ bụrụ na amaghị ya ya na Owere atụwa ahụ Owere nke ndị achị ya eti mana ọ nwere isi gara aka na-eje ọgọgọ wee na-asị ndị achị si were kwere mkpụrụ asọrọ anyị nsọ anyị na-akwa achọ okwu kama na ọbụ jere ụzọ megide ọhụrụ anya akpa na abọ ka anyị nwere n'elu mgbe ịmara agbagburu nke agba anyị nwere akpa ube na akpa ido mana ibe anyị edebere taa dawa akpa ube anyị ahụ ọzọ mma adebere wetara tabakọ ube ka iji asa ọkụ kpọọ ya ego ọbụrụ ego kpọọ ya ọka ọhụrụ ọrụ kpọọ ya ezi ọbụrụ ezi abụghị ihe wete ka a na-ekwu oge eji wee weta anyị nọ ya adọghị ma n'afa nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ a na-agọrọ oje maka na enye ndebe nọ ya adụrụ ụlọ mma mana onye akọrọ aka na anụzi ụgbọ ụtọ mmụọ na-akọ amanye ka ahụ As also please in Ichida, Ambassador Culture and Tradition Southeast and American. Even when we are
ụlọ onwe ya na-atụ ya ụjọ maka isi ya ụlọ asị ka eke n'ihi egomasa ka abụọ abụọ n'ịmara ya gbala asị obi aṅụrị m na ịhapụrụ ezumezu niile nwere taa mbọsị m kpọrọ gị sị na nne m nwụrụ esi m ka eje esi n'otu isi esi m na 26 ya na-edugo kapelite nsị m na ọ na-ede ha na-achị na aja m awa ọjọ ugo si a na-achị jide gị n'ebe ahụ ihe ejeta na ihe anata ọ bụ ihe ngwara igbe si mba mejọrọ na n'ịma na a na-eme omenala na-eme omenelu si mụ natara ọkwa achị maka na ya abịa onwe n'ihe ihe dị ịbọ nne eme ọ bụrụ ụlọ niile akụrụ zere ka a na-aba mana mmadụ na-aba ọ na-enye ya wee baa o wutere nnọọ eze ụzọ nke Chida ana m ekene gị na ịgbara ụkwụ n'obi nke bido n'obodo adịdezi ọrụ mkpọrọ ọfụ enugwu ihe o kwuru ka arụ na asọmpi ụkwụ nke anyị ji bịa nke ihe ji ya na-aka mma moto ka ji bịa abụghị ụkwụ na-anọ ka iji Eze Uzuru Chida, ambassador of culture and tradition. I
onye ọma